Ọ dị mma, anyị anachiatagokwa azụ. Ee, ịma kwa Ọktoba ọbụla na ụbọchị dị na mkpụrụ ya 24th of every October 2018, anyị na-eme ihe ncheta na-akpọ World Polio Day iji wee cheta ndị survival ya bụ ọya ntụli ọkpa a na-akpọkwa polio n'ọnụ oyibo. Ndị anyị na ha nọ tata iji wee tinye ọnụ n'okwu maka ụbọchị a, icheta ihe ụbọchị a bụ Rotarian Chika Ekwueme, past district chairman, End Polio. Anyị na-asị gị nnọọ. Thank you, ma'am. Anyị nwekwazi Rotarian Nnaemeka Chukwuemeka, assistant governor, Zone 8, Rotary International District 9140. Anyị na-asịkwa gị nnọọ. Daalụ nọ, ndị ọma na-ege ntị. Ọ dị mma, tata bụ okay 2019 World Polio Day. Ịma polio n'ọnụ Igbo, a na-asị na ọya ntụli ọkpa, mana anyị chọrọ ka unu kọwapụtala anyị ọfụma. Ee, kedu kene ihe na-ebute ya bụ polio? Kedu ka esi ebute? Kedu ka ụmụazị, maka o doro anya na ụmụazị bụ ihe na-ayakarị ya? Kọwakenala anyị ihe gbasara ya bụ ọya polio. Yeah, ọya polio bụ, dịka esi wee mara, bụ ọya ntụli ụkwụ, and the virus na cause the poliomyelitis or infantile paralysis ndị oyibo na-akpọ ya, bụ ọya ụmụaka na-enweta through ili nni ma ọ mmiri nke germ afụ banyego n'ime ya. And ife a na-adị nnukwu, ọ na-adị nnukwu na areas ebe a na-enwere ezigbo sanitation, ebe na-enwero ebe mkposi, ebe a na ndị mmadụ a na-enwere ezigbo sanitation system. So ọ bụrụ na mkposi afọ ndị mmadụ jee n'ime ọfịa, ọ jee n'ebe dị iche iche, ma ọ mmiri, ọ bụ na mmiri afọ dị contaminated with that germ na-acause poliomyelitis. So o nwee nwatakịrị ọbụla ṅụrụ mmiri afọ ma ọ na n'aka o wee baa ya n'ọnụ, ehe, ọ baa ya n'ọnụ, then o wee cause banye n'ime ọbala that person afọ, then affect ya nerves of that person. Nwatakịrị afọ ga-ebute ọya a na-akpọ poliomyelitis. So na basically, anọ ya bụkwa ife ndị Rotary, ọ bụrụ sọsọ na Rotary na-agba mbọ ka achụpụ ọya polio, ọya ntụlịkọ ụkwụ. Rotary na-agbakwa mbọ ịfụ na enwere mmiri, ịfụ na enwere environment that is very hygienic, maka na ife ndị a niile bụ ife ga-eweta ụmụaka under 5 years in particular ibute that ọya polio. Ọ dị mma, ka anyị bịa n'ebe ị nọ, Nnaemeka Chukwuemeka. O doro anya na for the past 25 months now, eke nwere reported cases of wild poliomyelitis na Nigeria. Kedu ihe butere nke a? Maka na anyị ma na environment anyị adịrọ that clean anyways, and na-ekwu not through environment ka esi ebute ya, dirty environment ka esi ebute ihe. Kedu ihe mmelụ na for this past 25 months na ọya anyị aka alụrọ ihe ọbụla gbasara ya bụ ọrịa ntụrụ ọkpa? M ebido n'isi na ọ dị mwute na wee luo tata anyị nọ na sọsọ obodo ịtọ ka a na-ekwu okwu na mba ụwa niile bụ ndị nwe polio. Obodo ịtọ a bụ Pakistan, Afghanistan na Nigeria. Pakistan na Afghanistan, anyị aghọtanwu ibe mee na polio ka dị n'ebe ahụ, maka na anyị ma na fa dị ravaged by war and crisis, and ihe amakpukwu na their environment adịkwuro that safe and clean. Mana Nigeria, anyị nwere relatively peace, anyị nwere ego, o Chukwu gọziri anyị n'ibe niile, nwee ndị. Ịmalibe so na ọ dịgodu mwute na tata na aka na-ekwu na Naijiria, anara ekwu na Ghana, anara ekwu na Benin Republic, mana a na-ekwu na Naijiria na aka na-ekwu okwu polio. Anyị e-celebrate bugo the world a decide bugo iwepụ afọ anyị na polio endemic nations. Anyị na-akwado i-celebrate ya wee pụta n'ebe 2015 maka nsogbu e nwere na Maiduguri, enwee discover na o nwere ofu onye nwee polio nọ na IDP camp na Maiduguri. Ibe omine bụ na enwere ike ndị dị caged na Sambisa Forest na ọka mmelie ọfịarụ na social aid workers bụ ndị na-eme na ọgwụ polio na agbalị maọbụ tụnya ụmụaka niile enwe nwere ike ilu ebe afọ, maka heroic work ka ọ bụ ibulu jewe n'ebe a na-anụ ọgụ ịtụ polio. Ọ nke a mere enwee sị ka echelugodu ka anyị ka na-agbasa ozi ka eme ka sure na every child, nwa ọbụla nwụ dị from 1 to 5 years, na-agbalị ya ọgwụ na-akwụsị maka nje polio. O nwere ibe ọzọ sokwunu. O nwere oge o mekata ebube rumour. Rumour a sikarị n'ebe ugwu Hausa dị, na mgbago ugwu Hausa, na ọgwụ polio a na-agba bụ na ibe eji agba ya bụ ime ka akwụsịnata population, ka e reduce population. Ndị nọọsụ. Ndị be anyị. So nke a nwee baa mmadụ niile ntị, o mezie na abịazịa ka ndị both federal government and other agencies, ma polio ma Rotary, tala afụ spend ego bute ọgwụ a ka atụọ onye jezi bịa ka atụọ ọjụ na ohere akpọpụta nwa ya. O mere na mgbadaba anyị aka last year bụ oge a sị na ndị amị Ndị military bịa. Aha si mmadụ edutekwana nwa na-achọ igbu osisi ụmụaka anyị. Ụdị okwu afọ bụ ibe na-eme ka ndị mmadụ yale idupụta ụmụfa ka atụ akwa ọgwụ polio. Ọ ibe a. Anyị afụgo n'ebe ị ka na-ekwu, anyị afụgo ọtụtụ ụdị mgbasa ozi a, wrong information a na-pass. Kedu ihe kpata ụdị ihe a ji dịka ọ na-aka aka na-arị even when anyị che ma ya nọgolo na more enlightened society? Obodo anyị nọ, anyị dị too religious, dị divided ethnically rinne, then dịkwuo political, so na ọ na-adịla anyị izi ekwuru anụ ovu ive onye maala ive iche na ọ maala ive ejili maka na ekwughị ya sobi ya. Ọnya bụ ive na-enye anyị nsogbu, because na ekwesịrị ozi iji na-akụ ụdị aka na Nigeria based on the level of education, level of awareness ndị mmadụ nwe. Mana ekwuo ya afọ si na ndị ugwu Hausa si na ibe eji ebute ịma na ọpa na-achị kịta, na ibe eji ekwu ka eme ibe dị etu bụ na achọ ka e-reduce-uo population ndị Igbo. Onye maara ibe kwesị ịjụ ife a, kwesị ịtụ n'ife a o kwere ozugbo. So ọ ife a bụ ife na-enye anyị nsogbu kịta. Ọ bụ na anyị nwee ike maọbụ ekwuo na ife a megidere, na o nwere ka o si megide okwukwe ụka, onye ọbụla ajụzie. So mana ọ bụ na anyị wepụsie nkewa a niile dị n'etiti anyị, kweta na anyị niile bụ ofu, na onye mgbago gwa onye ndịda okwu, ọ gee ya ntị, yala ịtụne ma o nwere wayo dị n'okwu a, ọ ga-ekwe ka anyị ghọtasị ibe ndị a niile. Ọ dị mma ka anyị bịa And, bido Chika. Iji wee tụnye ọnụ na ibe ya nwa kwuru again, anyị enwero anyị na-ayọ ka e nwee political will, ka e nwee. Visible commitment by government. So anyị nwere that commitment from government and N'ebe ọ metụtara polio. Ebe enwetara the tools, the will, maka na, for example, ị bịa na Anambra State, na the last exercise e mere, the vaccines bụ ife bụ sọsọ ya bụ ife eji achụpụ ọya polio, maka na ọ bụ na enye nwatakịrị enough doses of that vaccine, o nwee immunity. Immunity a ga-fight that virus ma ọ bụ na virus afọ attack ya the children. And not only that immunity, even ọya ndị ọzọ dị iche iche. So mana those vaccines afọ ị na-afụ, oge ụfọdụ they are not potent. Ọmalụ ọrụ ya because na ọ dụrọ preserve na temperature Ọ kwesịrị. Ebe ọ kwesịrị ịdị ahụ. Nke ife bụ that political will, that na ọkụ adịrọ, enwere ọkụ na local government headquarters niile ebe a na-echekwa that vaccine. Nya bụ ife anyị na-ekwu bụ political will. Then nke ọzọkwa, a na-eche ka ndị UNICEF, ndị WHO, ndị Rotary aza. Kịta anyị na-ekwu ife anyị na-ekwu kịta, Rotary na onweva etinyego nnukwu ego, mana a na-etinyesi ego, a na-etinye ego, a na-etinye ego a, ọ bụ na gọọmenti enwero that political will, ifu that na-enwe problem. And so NEPA, gọọmenti enwere ike ime sure na enwere ọkụ na local government headquarters ka e wee nwee ike power the refrigerators ebe a na-edebe vaccine. And oge ụfọdụ kwa sị na enwere fuel a ga-agbata wee tinye in cases ebe fa nwere generator. Ọ ya ife anyị na-ekwu, political will. And nke ọzọ bụkwa ugwu ndị our traditional rulers, Nigerians niile, because na anyị niile bụ nna, nne na nna. We have that commitment iji wee fụ na ụmụaka anyị na-ewepụta for vaccine. Ife ndị a ife steetara back, mana good news anyị nwere kịta bụ na enwego acceptability, and ife anyị na-ekwuzi owu ka a sustain ya, maka ya ma echighi azụ, maka na ọ fọ nwa obele, next year bata kịta, Nigeria ajoin ya other countries, more than 122 countries in the world where that nje afụ anaghara a circulate again. That is what we are talking. Ọ dị mma, Nnaemeka Chukwuemeka. Ehe, a sị ka anyị jụọ, this year celebration, that's 2018 World Polio Day, kedu the theme for this year and kedu activities dị lined up in commemoration of this day? This year, anyị bụ ndị Rotary, bụ ebe anyị na-ekwu bụ achieving a polio free world. Ya bụ ibe dị anyị we are celebrating. Abịaza na Nigeria, we are celebrating that in the last years. 2 years na aka enwero 25 months. Yes, aka enwero a case of wild polio virus e notice go, and we are celebrating it. We are celebrating it mgbe na-ekwukwu that na it is not over until it's over, maka na the last time ọ dịzi n'echi ka ndị the World Health bịazịa na Abuja ka eme celebration certify Nigeria polio free nation. Nation. Anyị jụrụ gị maka activities e nwere lined up. Anyị ma na this day was flagged off na Abuja, nwee speeches that was rendered by Usman Adamu and all that. So anyị chọọ ịma other things e nwere in stock for the celebration of 2018 World Polio Day. Okay. Narrowing it down to Anambra, maka ya bụ anyị nọ. The whole Nigeria. Ah? The whole Nigeria. The whole Nigeria. Ama m enwe program Rotary worldwide tata nwee ibe dị iche iche a na-eme. Ọ depend n'obodo n'obodo. And ebe the cases dị ndị ọzọ, Rotary clubs dị na countries ndị ebe polio na-adịrọ, center their energy and resources na Nigeria, Pakistan and Afghanistan, ịsupport anyị nwa bụ ndị nọ locally, imake sure na anyị ziri ozi maka ebe anyị nọ. Major thing anyị nọ bụ enlightenment. Anyị ziri ozi to the rural villages, ịgwakwa mkpa ọ dị na idupụta nwafa. Anyị epego advocacy visits to traditional rulers dị na majorly in rural places ebe a na-enwero this information. Anyị epego advocacy visits, gwasịa the traditional rulers mkpa ọ dị fesolo anyị ghọta, sign kwuola anyị that na pa kwenye na ụmụfa na fa ga-edupụta ụmụfa ka a tụọ ọfọ ọgwụ nje polio. Then anyị tata na Rotary clubs dị n'ebe niile dị iche iche emobilize go iji akapa in conjunction with the various health centers, ịga ịba n'ụlọ tata, eje agwasịa nne mkpa ọ dị na ọ dupụtara ụmụ ya ka atụ afọ ọgwụ polio, atụkwa afọ ọgwụ polio afọ. So a ga-atụ ọgwụ polio? Tata na n'Ọka, maka last week on Saturday nọ, anyị jere Ọnịcha, ndị Rotary anyị jere Ọnịcha, gaa n'ogbe dị n'Ọnịcha ịgwa ndị mmadụ mkpa ọ dị. Tata anyị nwa na-ejekwu ezi, mana anyị decide, instead of ịgagharịwa n'Ọka, ndị niile dị n'Ọka dị enlightened, amala ive, aghọta mkpa ọ dị. Ndị niile bi n'Ọka. As in, majority. Majority. Okay, majority, sorry, majority. Now anyị decide na anyị aga n'Ọka North. Last week anyị mere free medical mission na ọba ofe mmiri, ụmụaka n'ebe afọ atụ ụfụ ọgwụ polio. Tatazi anyị na-eje n'Isu, anyị ga-eje Isu Anaọcha, Mgbakwu, ije ịvụ na atụrụ ọgwụ polio a. Tata anyị si ebe a pụọ, ebe a ka anyị na-eje na. Oge achọrọ m ịjụ, ewepụ gasịa these activities online up for World Polio Day today, ikwu okwu ka a ga-esi make sure na sustain the success enweghị enwe. How do we do that? Kedu ka anyị ga-esi gbazi mbọ fụ na ya sustain these successes? Yes, ife anyị ga-eji ga-agba mbọ anọ ya bụ ife anyị ji ife the whole world, United Nations fọnwa bụ ndị wepụtara tata bụ October 24. Fourth, yes. And mbọ ọfọ anyị na-achọ ka agba bụ ime increase surveillance, maka na ọ bụrụ ọnụ a ga na-atụnye ọgwụ, mana anyị ga na-eme surveillance iji wee fụ na onwere ebe ọbụla a ga-afụ that nje afụ, and iji wee gbaa mbọ fụ na anyị nwa na onwe anyị bụ ndị Rotary International na anyị atụnyego ego, gọọmenti atụnyegokwa, UNICEF atụnyegokwa, Bill and Melinda Gates atụnyego ego na this program. So anyị amaala eke, maka ọ bụrụ na anyị chigha azụ, ịfụ na in the next 40 years more than 16 million children will be paralyzed. So and ego niile etinyego, maka every $1 ndị Rotary weta, Bill and Melinda Gates na-eweta $2, and even nwaanyị Anambra bụ Emeka Ọfọ, Sir Emeka Ọfọ, as at tata anyị na-ekwu ife a kịta, Emeka Ọfọ bụ the highest donor contributor in Africa iji wee fụ na polio, ọya polio adrozi. Ọ bụ na anyị wepụ ọya polio, anyị ebidozie kwubezie maka malaria, kwubezie maka other diseases. And ife a bụ so ife resources so ya ka eji wepụta mbọsị a. So n'ife anyị na-eme tata bụ World Polio Day, the whole world niile, bụ na ọ fọrọ nwantente, very close, ka. Enwe total eradication. Ka enwee a total eradication. So we are trying to sensitize, we are trying to advocate. Anyị na-achọ ka gọọmenti, onye ọbụla, nne na nna, everybody, ike ghara igwu onye ọbụla, maka everyday asị kpọpụta ụmụaka ka atụ ọgwụ, kpọpụta ụmụaka ka atụ ọgwụ. Ndị mmadụ na-ajụ, ọgwụ a na-atụ, ọ na-akwụsịzikwa akwụsị? So oge ụfọdụ ike agwụgwọ mmadụ. So we are trying to encourage people na ọfọdụ nwantente we get over this problem. Ọ Thank dị you. mma, daalụ rinne. Ee, n'ụka na nchịkọta, kedu okwu ị nwere ịgwa ndị mmadụ ma tata bụ 2018 World Polio Day? Kedu okwu ikpeazụ ị nwere ike ịgwa ndị mmadụ, ma ndị nne na nna, briefly, ma ndị nne na nna, ma ndị gọọmenti, na mkpa ọ dị n'ifu na anyị so na mba a na-asị na polio adịrọzi na ya ọzọ? Ibe m nwee gwa ndị mmadụ bụ ayịyọ ka anyị na-ayọ, anyị sekpukwu ala wee na-ayọ, biko, o nwere onye na-asị ka a tụọ nwata ọgwụ ka o nwee ebe ya eme ya. Ibe a na-ekwu bụ ka ọ dị mma, si dupụta na ụmụ unu ndị dị n'agbata arọ 0 0 to 5 years ka a tụọ ọkwa ọgwụ a, ka ọkwa na-ebu obere na aka na-ekwu na enwe polio na Naịjirịa, ka a tụọ ọkwa ọgwụ a. Wee na-ayọzi ndị gọọmenti ka fa anyela anyị enye aka na ịgwa ndị be anyị okwu through public enlightenment, ka enwe ka akpọkọta ndị na-achị obodo, ka enyela aka ịgwa ndị be anyị okwu, ka anyị nwee ike idupụta ụmụ anyị ka a na-atụfu ọgwụ a, ka iji mee na nje polio adịrọzi na Naịjirịa. Ọ dị mma, daalụ rinne. Daalụ, Rotarian Chika Ekwueme, past district chairman, End Polio. Daalụ rinne n'isonyela anyị tata, ya na Rotarian Nnaemeka Chukwuemeka, assistant governor, Zone 8, Rotary International District 9140. Daalụkwanụ rinne. Anyị ma na by next year anyị ga-eso na mba a ga-asị na polio adịrọzi. Unu na-agba mbọ rinne. Jisi ike. Ọ dị mma, anyị na-apụ, mana anyị na-echi ya takwa ka anyị butekwala ụnụ ihe ọzọ anyị ji wee nọdụ taa.